oya Prince Alusi Egwu Global obele nwa na-atụ mpeta na mmụazị anyị si ka ike na Olisa Ifeọma mere anyị ma n'eziokwu Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo gị n'elu ụwa ka ị ga-emelu chi gị. Ibe solo mụ n'elu ụwa ka m ga-emelu chi m. Otu a ka ọ dị o. Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo gị n'elu ụwa ka ị ga-emelu chi gị. Ibe solo mụ n'elu ụwa ka m ga-emelu chi m. Otu a ka ọ dị o. Ebundama, ebundama, ebundama. ịma na ibe adị mma Chukwu na-emela erike oyi n'omoje mgbe wilo n'omoje mgbe wilo ana m agwa ndị ụwa nidenụ ugwo gala ụwa chi mụrụ ana m agwa ndị ụwa ka bamalụ onye isi onye ka ọ ga-emelu chi ya onye isi onye na n'ụwa n'ọbịa ka ọ ga-emelu chi ya onwere okwu nwoke ka abọọlụ ibe sọrọ onye na ọ na-eme ọfụma n'ụwa ibe sọrọ onye gịnị ka ị na-ememe na-akwanye ajụjụ ọ na-eju karị nne odogwu ibe sọrọ onye na ọ na-eju karị nne mana ọ lụrụ n'ogwu mbọsi o ibe sọrọ onye ọlụ akpachi ozu ka ọ na-alụ n'elu ọ bụrụ na mmadụ nwụrụ ibe sọrọ onye ga-ebute akpachi ozu wee nye onye ọbụ hara obuna go jembe wilo ọlụsi m rere kala ka oyi ibe na-agwa ndị mmadụ niile ibe sọrọ mmadụ ka ọ na-enye Chukwu ibe sọrọ onye ka ọ ga-enye Chukwu enye Chukwu gị nye ụmụnne m ọzọta gị moto gị bụ nye Chukwu ọzọta gị ụlọ gị lụ ọlụ Chukwu ụfọdụ na-enye Chukwu ekene ya bụ ibe sọrọ onye mgbọsi a na-enye onyinye a na-enye Thanksgiving na chọọchị banu ibe sọrọ onye gịnị ka ị ga-enye nye n'obodo anyị Thanksgiving ibido ụfọdụ wee bulu ji ụfọdụ busi ewu ụfọdụ busi ọkụkwụ n'ọbịa ka wa na-enye Chukwu ka wa nye Chukwu ekene ụfọdụ butere moto nye Chukwu ụfọdụ wee ụlọ nye Chukwu ụfọdụ na-ekwe Chukwu ego ibe sọrọ onye bula akpati ozu wee bunye fara ụfọdụ mmadụ ebe a na-amụ ya mụ ibe a na-amụ lodogwu amụ onye nọdụ ebe ọ nọkpa nwanne ya aka onye nọdụ ebe ọ nọ nne nwanne anya ibe sọrọ onye gịnị ka ọ na-emezinụ Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo gị n'elu ụwa ka ị ga-emelu chi gị. Ibe solo mụ n'elu ụwa ka m ga-emelu chi m. Otu a ka ọ dị o. Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo nye n'elu ụwa ka ọ ga-emelu chi ya. Ibe solo gị n'elu ụwa ka ị ga-emelu chi gị. Ibe solo mụ n'elu ụwa ka m ga-emelu chi m. Otu a ka ọ dị o. Ebundama, ebundama, ebundama. onye anyị na-ekwu okwu na-eme ụwa bụ ibe sọrọ ya ihe ya lile nwa mama mụrụ dị ka na-ebere akwa ka nnaba anọ m n'ụlọ ike egwu dada egwu ijele arụbụnago jembe kilo arụbụnago jembe kilo
ọzọ mma na Pakistan odogwu dalụ ụlọ ndị na-emere anyị fọma action man n'ọmụ na-egwu ibe a na-akọrọ ebe ọ na-adọchachalị ajọ mmanụ n'Enugu steeti na n'onumu ajọ mmanụ n'Enugu steeti na n'onumu ka mmewere n'oho yere dike ma agwalị m ajọ mmanụ enwere m ife ji eki egwu alili bụ onye mụ leri ọma gwarama ibilibi ka eji amata nchi a na-eti ndị ijele n'ugbo wa mata azụ mmanụ nwere anụ eji amata enyi ma chacha mọlanụ ka enyi na-enu ụwa dịka ndị onye n'oho agwa alili egbunanwụ alụsi egwu igwedo n'ọbụ mụ redio alụsi egwu edo n'ọbụ mụ redio gwurara adị m mmadụ emene mpako maka na ka o si sochi ka ọ ga-emere anyị osechi mma echewalụ mma wee bịa osotechi njọ n'elu ụwa welu njọ wee bịa mamibe ga m ụwa kwụwa dịwa mma oho ụlaga ibe ga m ụwa dịwa mma ayo ụwa dịwa mma alụsi ego ebulegwu ihe mụle ga-ebulegwu ibe anyị na-eme n'enu egwu ọma o a na-etilenu mụ na-etinenu n'ụwa n'ụbọchị na mmezi alụsi egwu igwedo n'ọbụ mụ na ebe a wena kenezi nna m ndụ igwe adị mesesia na n'ọnụ ka ndebe o mesesia na n'ọnụ ka ndebe ọgararị adị mesesia nwa mmadụ egbuneghị nwa mgbe egbuneghị ma jaga ijebejebe dị ike ejelu nnaki n'elu ụwa nye egbugweneghị a na-esiri igbo bụ ngọ chukwu nwe ike na mụ na-egwu chukwu nwe ike obi odilochi tubaba na mụ na-aba tubaba na-aka na mi nwa melọgụ na melibe ike tubaba na mụ na-egwu ọsọ ọjọọ na-eji iji ibele n'ụwa ka njuo ọsọ ọjị na mụ na-egwu alụsị egwu igwe do na-eji egwe rara ụbọchị mma nwoke na ije n'aka ọsọ ọjị akụlerio na n'ọnụ ka na-ebe ara ajọ njọ ọsọ ọjị akụlerio na n'ọnụ ka na-etiri n'egwu nyaka dịka n'ama a na-etiri igbo bụ ngọ alụsị talọji elilili ibe na kọnte na nọnụ ka na-ebe egwu ijere dịka n'ọwa na nọbụ mụ redio obi na kọnta eke nwe ọfịa nọmụ na-aba alụsị egwu igwe do na akwalila agbalama ibe ga m ụwa ka ọ dị mma ahụhụ eke nwe ọfịa ọbịa na ibe ga-eme gị ga-eme n'ile oyi so eka ma ọbịa n'ọbụ mụ na-etiri ibe egwu ijele dịka n'ama anakonda eka ma ọbịa ọ lụrụ ụlọelu n'ime obodo anyị ndị osimi macha niile wetigbosi ụnọ ewetigbosi anya bụ ụnọ obi na anakonda wee nata ebe o si nata ibe ọ na-egwu kedu ibe na-etikpo olu bi ihe obi na anakonda dịka m ije n'ụwa si na chi adị mma wetigbosi ebe nya bụ Obinna wee nata mesie na enu ụwa wee lụchiche bi ya nwade tinyere aka ma jajali ibe onye na-eme ka eji egwu onye ọbụ n'ogbo Obinna
anaconda dike mu anaconda eka nwọbịa anụ nwere obi na-ezi agụzi odogwu anụ nwere obi na-ezi agụzi obinna anaconda eka nwọbịa ijije bụ na gị mụ na gị bụ na ya a na-esiri igbo ngọ onye nwere na aka ikpe na-amara onye bụ n'ogbo bụ chachali onye na-enwere na aka ikpe na-amara ama ya onye na-enwere na aka ikpe na-ama ndị n'ohu na n'ugbo nwa nwere na n'ikpe na-amara onwe ya